Hey, arụ emene ife abụrụ joku. Ife anụ a na-abụrụ joku. Ị na-enweta this video gị na-ashare ya. Ị na-enweta this video gị na-ashare ya. Ọ na-afụ ka this man na-ashi na-eme his 40th birthday. N'ime hall ọ na-eme birthday ka ọ nọ wee kube. Ete na egwuregwu. Ete na egwuregwu. If you wake up in the morning, make sure you pray. It's for a reason. Make sure you pray. It's for a reason. Ọ na-afụ ka dimkpa shi wee daa ka oshishi. Ete na egwuregwu. Chei! Ana na-ekiri ya eche na onye mma wee mee. Ama na nwoke ejewego. Hey! Nsogbu dịkwa. Arụ emekwene o. Just ị na-enweta this video gị na-ashare ya. Ka efu reason oge ji ga-abụ if you wake up in the morning, you pray. All the very important so that you will not end up like this. Share the video.